Dịka steeti abụ Anambra sonyere mba ụwa n'imerube mmemme bụ nke eji wee na-echeta ụbọchị ana na nke afọ abụ 2023 ka gọvanọ Chukwuma Soludo gara n'ekwu wee kpọzie oku maka mgbanwe tọrọ atọ n'ọlụ bụ nke a na-alụ n'ebe o mechara ichekwaba gburugburu anyị. Gọvanọ Soludo bụ onye nke kpọrọ oku a ma bụrụ n'okwu bụ nke o kwuru banyere ya bụ ihe mmemme imerube ya n'Ọka. Onye nta akụkọ anyị bụ Blessing Uchendu bụ onye nke ga-ewetara gị akụkọ ndị nke fọdụrụnụ. Ụbọchị ncheta ụwa ya nakwazi gburugburu ya bụ nke emerugere mmemme izizi ya mgbe ọnwa dị na mkpụrụ ụbọchị 22 nke arọ 1970 mgbe onye sinetọ nke mba United States nke sikwazi Wisconsin chịkọbara nkọwapụta maka ihe gbasara okilikili ya nakwazi nsogbu a na-enwe n'okirikiri ụwa. Dịka aka na-achị steeti a ọkammụta Soludo si wee kwue, o kwuru na ya bụ ụbọchị ga-enye aka iji wee mee ka ndị Anambra mara mkpa ọ dị ichekwaba okilikili ha ya nakwazi ịdị na-eneba anya n'ihe gbasara adịmọcha na ezi ndozi nke steeti a. Aka na-achị steeti a onye nke kwuru nke a site na aka onye kọmishọna na-ahụ maka gburugburu bụ Engineer Felix Odimegwu kwuru na ya bụ mmemme bụ nke a ga-enwe ọgbakọ pụrụ iche na ya bụ nke ministri ya na-achịkọba nke isiokwu ya bụ Clean, Green and Sustainable Anambra ya nakwazi iwere oke n'ọlụ ichekwaba Anambra. O kwuru na ya bụ nnukwu nzukọ bụ nke ga-ewere ọnọdụ n'ụlọ ọgbakọ dọrọ akụnyere Women Development Center dị n'Ọka ma bụrụkwa nke ga-adọta ndị eze ọdịnala, ndị isi ahịa, ndị isi ụlọ ụka dị iche iche, ụmụ akwụkwọ, ndị ọkwọ ụgbọala ya nakwazi imerime ndị ọzọ ga. Engineer Odimegwu kwukwazi n'aka na-achị steeti a bụ onye ọbịa pụrụ iche a ga-enwe na ya bụ mmemme, onye nke na-agbadosi ụkwụ ike mgbe ọbụla n'ihe gbasara adịmọcha nke steeti a. Kọmishọna Odimegwu kwukwazi na ọ bụ ọlụ onye ọbụla nọ na steeti a ịdị na-eneba anya n'ihe gbasara adịmọcha wee gbaruo iru nyegara otu ndị mmadụ si emegide okirikiri steeti a ma rịọkwazịa ka ejikọ aka ọnụ hụ na steeti a chawapụrụ ma bụrụ ịgba. Onye kọmishọna ahụ kwukwazi na ndị ga-etinye ọnụ na n'isiokwu ya bụ nzukọ ga-agụnye onye managing director nke Lagos State Waste Management Authority Loma bụ Maazị Ibrahim Adejuwo, onye dean nke Faculty of Environmental Sciences Chukwuemeka Odimegwu Ojukwu University Professor Leo Moghalo ya nakwazi onye ama ama n'ihe gbasara Soil Science and Water Conservation nke si n'ụlọ akwụkwọ mahadum Nnamdi Azikiwe dị n'Ọka bụ ọkammụta Peter Nnabude nakwazi imerime ndị ọzọ. Site n'Ọka, abụ m Blessing Uchendu maka akụkọ ụwa ABS.